achọrọ m ka anyị leba anya na mkpụrụ okwu na-anọ nwere ebe a. Achọrọ m ka anyị matụgodu ihe a na-akpọ ya n'oyibo ya na ihe ọ pụtara n'asụsụ Igbo. Nke mbụ m nwere bụ okwu ndị oyibo kpọrọ coincidence. Achọrọ m ịma ihe coincidence bụ n'asụsụ Igbo. Enwekwara m accident, enwekwara m emergency, nwekwa sudden. Biko ka anyị matụgodu ihe nke ọbụla bụ n'asụsụ Igbo ya na otu eji ya ekwu okwu. Nke mbụ bụ coincidence. Igbo kpọrọ ya ihe ndakọrịta. Ịchọ iji ekwu okwu enwere ike ọ bụ na enwe ihe ime. Ndị mmadụ eche na ịmụma wee mee ma ọ bụ na ịkwadola akwado wee mee ihe ahụ ime, ma ọ bụ na ịkpachara anya mmụọ ya ọfụma wee mee, mana ọ bụghị otu ahụ. Ị ga-asị onye ọ n'ihe a bụkwa ihe dakọrọ adakọ. Ihe a dakọrịtakwara ọnụ. Enweghị ọka m ji mara na ihe dị otu a ga-eme. Otu iwe ike iji wee kwuo okwu banyere ụdị ihe ị na-akọ maka ya. Ọzọ nwere ndị ka ịbịa wee bụrụ accident. Ndị Igbo kpọrọ accident ihe mberede. Ewuo ihe mberede mekwara n'okporo ụzọ ụlọ akwụkwọ. Maọbụ isi na ka m na-abata ahịa, afụrụ m ihe mberede okporo ụzọ. Ya bụ accident. Ọzọ m nwere bụ emergency. Gịnị bụ emergency? Emergency wee bụrụ ihe gbata. Kedu ka eji ya ekwu okwu n'okwu Igbo? Ị nwere ike isi nwanne gị na akpọrọ unu okwu gbata na bụ onye dị otu a, ma ọ bụ na akpọrọ nzukọ gbata n'oge dị otu a, ma ọ bụ ana m abịa ka m jee okwu gbata na bụ onye dị otu a. Otu a ka eji ekwu okwu. Nke ikpeazụ nwere ebe a bụ sudden. Ndị Igbo kpọrọ sudden ibude. Ọ bịara n'ibude. Afụghọ m ya, ọ dara n'ibude. It happened by sudden. Ọ bịara n'ibude. O mere n'ibude. Ihe bụ ibude bụ ihe ịkpata anyị n'uche na o nwere ike ime. O meda gị ibude. Ihe a na-akpọ ya bụ ibude. Ama m na o nwere ihe ịmụta. Ngwa.